Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu, kenekwa eze Chukwu oke abịama, oke mmụọ na-emere Igbo ife. Dịka m na-aga n'ihu n'ikuzi nkuzi gbasara ọnatarichi. Ọnatarichi bụ ihe eze Chukwu oke abịama na-etinye n'ime mmadụ na ọbịbịa uwe onye. Ofu nnukwu ihe na-agba m anya mmiri n'obodo a. Ya bụ ihe bụ na ọ dịzị ka a ga-asị na ekwuchitọbara ihe gbasatara ọnatarichi n'obodo anyị, chezie ihu naanị so na agụmakwụkwọ nke asambodo. Ndị ntorobịa anyị nke gụgide gota here ka bachelor's degree pụta n'ọgbọ ọlụ, a na-ajụ ya kedụzi master's degree. Ọgbapụ jegota master's degree pụta, a na-asị ya kedụkwa na asambodo PhD. A na-achịgharịzi asambodo n'obodo a dị ukwuu, mana anaghị achịgharịzi mmụta kara aka anya na asambodo dị ukwuu dị otu anwa na anyị. Ije n'obodo ndị anya doro, ọbụna mba dịka mba Ghana na Afrịka, ị ga-afụ na onye ji PhD abụrụgo odogwu n'ọgbọ. Odogwu na-achọpụta ihe mmadụ na-achọpụtabeghị na mbụ. Odogwu na-ekewọtagasị ụzọ dị iche iche esi akpata akụ. Odogwu na-etinye ndị mmadụ n'ọrụ. Gụtakwa na ọfụma na agụta ezigbo akwụkwọ, tinyekọ ya ezigbo mmụta, wee je gwara aka ọnya na ọnatarichi, ọ na-agbari ya na na-agbawa igwe. Ya ka m ji wee na-eti mkpu m na-eti n'obodo anyị agwọtọ tata ma satara ọnatarichi. Ọ bụ site na ọnatarichi mmadụ ka imirikiti ndị ntorobịa anyị na-akpagharị dịka atụrụ na-enweghị onye nche ga-esi mụ chawapụta ma chawapụta si ike. Na imirikiti ọnatarichi eze Chukwu oke ọbịama na-etinye n'ime mmadụ ma ọbịbịa ụwa anaghị eso usoro nwoke agụmakwụkwọ ka o wee chawapụta, ma ọ bụ usoro ahụ na onye gbagoro. Ị nwere ike iji na nwata were ọnatarichi ya onwe egwu ụwa afọ n'anya. Negoro nwoke mba Amerịka a na-akpọ Bill Gates, onye so naanị kacha wee nwee ego n'ụwa. Anyị na-emara na ọ gụchaghị mahadum, mana sọftụwee nke kọmputa ọ rụpụtara site na ọnatarichi ka o ji na-eyi uwe egwu ruo taa. Abịa na Naịjirịa, na nwa afọ Igbo bụ Chioma Ajunwa, onye anyị maara na ọ bụ ọrụ uwe ojii ka ọ na-arụ. Chioma Ajunwa jere were ewu jọmpụ wee wetara Naịjirịa ọlaedo kara aka na Olympic na mba Atlanta na 1996. Ehi mgbe 1996 wee ruo taa, o nwebeghị onye wetara Naịjirịa ọlaedo n'ụdị egwuregwu niile a na-eme na ya bụ Olympic, ka ọ bụ na anaghị emezi Olympic. Ya ka m bụ Maazị Obi Nwoye, onye odee abụ ọkacha nke Igbo, onye ji asụsụ Igbo akwali mmụọ ndị mmadụ ezisakwa ozi ọma, ji wee na-akpọku ọha na eze ọkachasị Igbo bụ Igbo, wee na-eti mkpu gbasatara ọnatarichi, wee na-asị kpọtụrụnụ m n'oge a n'ekwentị m nke unu ga na-afụ na onyonyo unu ugbu a, ka mmadụ si na-agbụ ajị obodo a pụọ. Ị nwekwara ike ịkpọtụrụ m na email nke ị na-afụ na onyonyo, WhatsApp, YouTube maọbụ na Facebook. Ndị ụlọ akwụkwọ dị iche iche, ndị ụlọ ụka dịkwa iche iche, na ndị otu dịgasị iche iche n'ala Igbo ka a na-ebekusi ike ka unu nụrụ ọnụ m n'oge a. Nkụzi gbasara ọnatarichi a ga-abara unu ma ọ bụ na unu kpọtụrụ m. Igbo bụ Igbo, o si taa dịba mma, ọ dịbara gboo.